saying who or what you are not in standard Igbo. I am not. Abụghị m. Abụghị m. Is the word for I, me, my. I am not. Abụghị m. This suffix re is the word for the negation. Here is this suffix re. So let's go with the sentences. I am not Kelvin. Abụghị m Kelvin. I am not a Nigerian. Abụghị m onye Nigeria. I am not an American. Abụghị m onye America. I am not white. Abụghị m onye ọcha. I am not black. Abụghị m onye isi ojii. I am not a nurse. Abụghị m nurse. I am not a doctor. Abụghị m dibịa bekee. I am not a teacher. Abụghị m onye nkuzi. I am not a human being. Abụghị m mmadụ. I am not a driver. Abụghị m ọkwọ ụgbọala. Let's go over the Igbo sentences. Abụghị m Kelvin. Abụghị m onye Nigeria. Abụghị m onye America. Abụghị m onye ọcha. Abụghị m onye isi ojii. Abụghị m nurse. Abụghị m dibịa bekee. Abụghị m onye nkuzi. Abụghị m mmadụ. Abụghị m ọkwọ ụgbọala.